Nigeria. I wonder what will be our hope in a time like this, that people are dying in civilized and developed countries of the world. Oh God, we depend on you. Oya buri tili wunde Nigeria. Oya bekari tili wunde Nigeria. Omu buru America wunde Nigeria. Oya buru China wunde Nigeria. Mmadụ onega fọdụ. Nyaka mụ na-atụ. Mụ na onye ga-afọ. Nyaka mụ na-atụ. Koro koro. Eko na mmadụ nche. Coronavirus awuchie n'obodo onye okolo ọnaba mmụọ ihe bụ ya na-akpaghị ike na mbụ ahụ na China ka o bidoro ka esikwa anyị America fanọ n'ọsọ Europe gbapụrụ n'ime ụlọ kpọchi ya ụzọ mba ụwa na-azọ nwebe anyị na-ebelu ụwa akwa na-ekpesi ekpeli ike ebe anyị nọzi na-ekpe ekpele ebelekwa anyị na ya bụ onye awụchigo na Nigeria wee tinye mkpu kedu nu ka a ga-esi nwelu mee maka na ọnwụ ha bụrụ itili nwude Nigeria ife mere America o mekwe Nigeria ọnwụ gburu China o bukwe Nigeria onye pịa super nwude Nigeria mmadụ onega afọ nye aka mụ na-achụ mmadụ onega afọ obodo Naija koro koro nkedo onye na-asị m ebezi n'aka ọ na bụ onye na-asị m ebelu na Naịjirịa n'aka obodo ndị ọzọ niile coronavirus batalụ kwadozili bebe edozie ụfọdụ obodo na-eke ego ụfọdụ obodo na-eke nri ụfọdụ obodo osisi akwụsị n'ụgwọ ụlọ ụfọdụ obodo na-enye ọkụ na nkịtị gasụ na nkịtị mmiri na nkịtị ife niile na nkịtị for 3 months maka korona Naịjirịa kedu nke gị onye ọbụla nọ n'isi ọnwụ ya korona bụzi bizinesi na Naịjirịa onye gburu itili nwude Naịjirịa onye apịakarị itili onwude Naịjirịa ọnwụ gburu America onwude Naịjirịa onye gburu China onwude Naịjirịa mmadụ onega afọdụ nye aka mụ na-atụ mụ na onye ga-afọ nye aka mụ na-atụ koro koro mezienụ sanitaiza nye na mask a na-enye ndị mmadụ na nkịtị Naịjirịa na-elesi anya elesi anyị egorosigo sanitaiza kolu mask tinye n'imi ka anyị jebe bizinesi anyị jeli nri kwasị onye ọbụla na-akpụ obi ya ndị nwere ife akwadoro chacha ịnọlịa Naịjirịa na-enwere ọkụ Naịjirịa nwere mmiri Naịjirịa n'aka ụlọ ịnọlịa Alfred Naịjirịa bụ hand to mouth kapa na-eli everyday hustle kapa ji eli nne isi onye ọbụla na-akpụ obi ya nwazie eme ife ahịa emebezi n'ime ụlọ agụrụ abụkọ Naịjirịa Bugari ebukọ Naịjirịa ndị ọchịchị isi ọkụkọ gịnị ka imezili ụnụ Chukwu Olisa nyere anyị aka maka
ga-afọ dị nya ka mụ na-atụ mụ na onye ga-afọ nya ka mụ na-atụ koro koro ego na mmadụ chọọchị na Moscow kpamkpam ịkụzigoro ụwa ife Naijiria nri na-amụtakwa akwụkwọ oziọma koro na-ejego ụwa niile onye ọbụla na-akwadozi igwe korona na-egbusi ndị ọgaranya agụrụ na-egbusi ndị ogbenye na onwere onye gbanarịrị atatali ma ndị na-achị Naijiria ahụ na-afụgokwe ọdụ ụgbọ na-emechisigo ewu na-abụ dozienụ hospitalụ ndị Naijiria dozienụ ọkụ Naijiria ka ọ na-enwe nwu tinyelu na anyị mmiri ka ọ na-agba agba gasụ dị mkpa maka ime ụlọ ụnafugo okporo ụzọ niile si dozie ya ọfụma maka onye ji ibe ya egwu egwu une n'ụwa na-egwu ime ihe mmadụ ọ na-agbanarị ikihe n'ọsọ ndụmọdụ ka Atiku Obi na-enye unu n'ụwa maka onye gbaka uche onye gbaka uche ịgbaka uche ndị Naijiria ịgbaka uche onye gbaka uche onye ka onye bụrụ itili nwude Naijiria onye abịakarị itili onwude Naijiria ọmụ bụrụ Amerịka onwude Naijiria onye bụrụ China onwude Naijiria mmadụ one ga-afọdụ nya ka mụ na-atụ mụ na onye ga-afọ